Microphone, can you call young and the movie? And I give for Punjabi, come on your phone, can kill the boat, and because every get another. The son, Twinzaza, on the air, I'm a all the other just for no way. Twinzaza, no. Oh, you felt alive. Biko bandia kachegodulu, touchdown Wobelode, please. Biko. Ana mekele ikwu na ibe ụmụ nwanne Chike akụnyere ọ bụ ihe nwute merenụ sisi pụta ụwa afụta m ụdị ihe dọla mana ihe anyị na-ekwu bụ na onye ma ihe bụ ihe pụta ewere uche na ndidi megide soro ya ọ ya bụ ndụmọdụ m na-enye ụmụ si biko si were uche na ndidi were soro ya ihe ọbụla dị ka ọ dị njọ emechaa ọ ga-eme gịnị ọ ga-adịrịrị njọ ebe Chineke dị ọ ga-adịrịrị mma ebe Chineke dị ndụ o nweghị ọsọ m ga-aga ọbụla tupu amarachara ihe niile maka ọnwụ mmadụ wụrụ mmụọ mekwere ihe dị otu ahụ ọ ihe onye chọrọ
ga-erutere ya. Amen. Ihe onye na-echere mmadụ ga-abịara ya. Onye amaghị na Chukwu dị mmecha ọ mara na ọ dị. O nwere ihe a na-ekpete n'ekpere. O nwere ihe mmadụ ga-eme ọ ga-ekpete n'ekpere. Asa bụ na-ada onye ahụ. Ọ bụghị abụọ ihe anyị metere. Anyị na-asị biko Ugo nwanne hapụ ya maka oge ọbụla mmadụ na-eche na ihe emesiri onwe otu anyị esi emesa n'ikpeazụ ọ ma dị mma. Ọ ihe nchere na Chukwu ji ike niile pụrụ ime ihe niile ka ọ dị mma. Biko ana m ekele onye ọbụla na-ekele ndị adị m sọrị na m bịara late n'ụzọ siri ebe mere iji gasị late biko aga m egbu oge ụlọ Ugo nwanne ọ bụ ichie ọ ga-adị mma ọ ihe nche. Ka m kwuo maka mụnwa na onwe m oge nne m na nna m nwụrụ kandụl 9 months ọ dị ka ọ gaghị adị mma. Ọ na ọ dịghị mma taa? Ọ ya ọfai ka mkpụ ụnụ mmiri na ihe m na-ekwu ama m ihe m na-ekwu. Onye ọ na ya jụọ ajụjụ mụ na papa m kandụl 3 months papa m nwụọ kandụl 9 months. O mesịa adịrị m mma mgbe ahụ ihe siri ike ọ bụzi nkịta ihe dị mma. Enwego development mgbe ahụ enweghị moto enweghị ihe ọbụla adị m mma adịghị. Ugo nwanne ọ ga-adị mma kachie obi gị. Biko ụmụ dọra akụnya ana m asị unu ọ ga-adị mma n'aha Jizọs. Ọ bụ na ị ga esi ka anyị bịa sị unu na ọhịa onye a na-emesiba aka ọ ga-esiba maka na ọ bụrụ onye na-eke okwu na ụka a na-achị ụlọ oge o gotere n'okwu na ụka aga m ekwu esi biko ana m ekele onye ọra biko Chukwu ine kachie unu obi ọ ga-adị mma n'aha Jizọs. Biko ka enyi na nka Rob Dama ndị ọgọ anyị ndị Agụlụ ndị be Akụnyere ndị kwụnyere unu bụ ndị ọgọ unu ndị be Edemobi na nka ha ji n'obi mgbawa n'ibe mgbu were dị ije a wee na-agwa unu ndị be Akụnyere na ndị Agụlụ ibe mere unu mere na nka ibe mere ndị be Akụnyere mere ndị be Edemobi ibe mere unu mere ndị Anambra steeti na ọ mere ndị Naijiria niile maka na anyị mma ibe mere ndị Agụlụ biko nụ ka nke bi n'igwe ihe unu okwute n'obi ka unu wee dibe ibe mgbu na ibe mberede nke atụbaghị anya dakwasara anyị niile. Ndị be Edemobi na-asị unu ndonu na-agwakwa ndị be Edemobi na ndị na nka ndonu. Anyị na-asị unu na ibe ọbụla mere ibe a ọ bụ mmadụ ma ọ bụ mmụọ ma ọ nwoke ma ọ nwaanyị ọbara ga-afụ n'obi ya amara ga-afụ n'ụkpụrụ ya ibe o metere na ọ ga-eche ya ọ ibe njilak Chineke ọ sị ibe ọbụla i mere na ị ga-ata ahụhụ ya. Anyị wee na-asị unu ndonu Dr. Edemobi biko ibezi n'afọ a n'ozugo it's all right na ọ bụ okeke ịbụ anyị wee na-asị unu biko si n'ike daalụ nụ. Biko, just one more thing. Biko, ama m na anyị na-ewe too much time. Mana o zuru anyị. Yeah. Biko, nwa Jesco nọ ebe a. Ọ bụrụ na in fact ndị ọba nwere nke fa
ọkwa ndị ọga nwee Obi Cubana anyị nwere onye for me rank was very high there biko ka o kene unu obere Otodu Jesu, Otodu Iso, Nuke, Madenolo, because since when we are small, I see him as a father, and every time I go with him, at the advice he always gives, I was so unhappy when you hear me, and that's in that. All children know any girl my hair mellow, and that's in year mellow because all got the chama, children got no room. Nke ka ya eme nke dị mma bụ nkwado si ike wee kenewe Chukwu na-akwado na ihe dị mma ka ya eme n'ọdịnihu. Otodu Jesu. Biko ndị be akụnyere niile ka m summarize ya ife mere unu mere anyị a sị na o metụta isi o metụta imi o metụta anya everything in the faith ka o metụta ka m na-asị unu ndo ka mụ na onwe m na-asịkwa onwe m ndo maka ndị nwa dị ala m niile biko nụ ha ndị a na ụba ife anyị na-eto Chukwu ụzọ Chukwu ma ife a ji wee mee and ndị ọbụla ma onye ọbụla mere ife anụnwa Chukwu kwụọ ya ụgwọ etu o si wee Chukwu kwụọ onye ahụ ụgwọ ma onye merie ma ndị merie ọma adịrịfa mma ọma adịrị ga generation mma mana biko Chukwu gbaa unu ume ndonu ka anyị si ka anyị bịago biko 100 ego dị n'ebe a anyị metara nya mbozu na steeti ebe aka nkwu akwa bịa weta akwa Mani na dị ebe a ọhụrụ ji bịa ọhịa anyị ji bịa sọkwa nke ụmụ na dị n'ime mana ndị ọdịa na-anya nke oke biko ụmụada gosiri eme nwaanyị na nwaanyị na-adị ebe na nwaanyị ebe ha chọrọ nke ọnụ. Thank you. Biko, I need a response. Response, please. Response. Ndị na-nke ekene m unu ogo nwanne ekene m gị oge mma na ndị na-nka na-akwado enwere secret information na ebidogo WhatsApp group kịta ka m bụ Allah na ya na-eme ebe ahụ ndị na-nka amaghị na-asị na enwe mmadụ na na-nka ndị na-nka bụ na ndị Akụili bụ ofu Dọrọ Akụili na Chike Akụili bụ ofu amarọdị m ndị na-nka na-ewetazi celebrities a na-ejije ya na-eme anyị efere nke a kpọrọ asị nwa Jowizaza ka a na-akpọkwa ya na Instagram onye ebe a si makwa ya akwa celebrity na-ekiri na TV ebe a nọ na-ekwu obele okwu ebe a ka a na-ama na enwe nnukwu mmadụ ezigbo afa kakwara ego ka m gwa gị Chike Akụnyele abụrụ onye ga-eweta bọndụlụ ego na-atụ ọ bụrụ onye ọbụla ya Chike nwere ka aka ya dị bata ihe a ga-ekwu bụ Chike Akụnyele nwere ezigbo obi ọnwa ihe na-aya gị ihe na-eme Chike Akụnyele ga-edozi gị ga-eme ka ị dị mma ọ bụrụ dịsọ ụnya tata ị na-afụ ndị bịa sị ka ekene Chike Akụnyele bata ndị nna nka bụ ndị anyị na-eche sins maka ndị nna nka bụ ndị anyị na nna nka enwero difference m na-afụ ụmụ nwanne mama m na-afụ ndị papa m ji n'obi oje eji egwu ọmama Ifeọma ọntị Ngozi ọnkụ ama m ihe coordinate ka mma nche anụ a
ị kwesịrị ịnọ with your family tata gị na ha kwesịrị ịnọ na Amerịka na-ata nri na-enwe anwụlị bete isi onwere ebe ị na-aga ihe anụ a dị mkpa ọ dị gị mkpa biko ndị na nke amarọ m ka a ga-esi kene unu ọgọ bụ ọgọ onye nwere unu nwere mmadụ tata ka anyị na-afụ ihe a ji asị ya jiri nwayọọ na-asị ka anụ ezigbo mmadụ anyị nwere mmadụ tata biko na-ebu unu ikpele ọhịa kwesịrị ime a na-agwa m na ntị ka m makwa ihe m etokwa m n'obodo Igbo rapụkwa Igbo anụ a na-asụ so biko ihe ọbụla m mere ọjọọ gbaghalụ m ọnụ bụkwa nnukwu ọgọ ọgọ niile ndị nna m ochie a na-amụta obodo Igbo ka m na-asụkwa biko ọgaji Izaza gwa ha a na-asụ English a na-asụ Igbo biko ekene m unu ndị na-akụ unu emego ọfụma Chukwu gọzie unu and you are highly welcome. Thank you. Thank you very much. Well,